Ka anyị kọọ maka njem dị iche iche. Ụgbọelu. Ụgbọelu. Ụgbọelu na-efe n'elu igwe. Ọ dị ka nnukwu nnụnụ igwe. Ụgbọelu. Ụgbọ oloko. Ụgbọ oloko. Site n'obodo ruo n'obodo ka ha na-aga. Ụgbọ oloko na-aga n'ụzọ igwe. Ụgbọ oloko. Ụgbọ mmiri. Ụgbọ mmiri. Ụgbọ mmiri na-aga n'elu mmiri. Anyị na-atụ anya ịhụ ụfọdụ azụ n'ime mmiri. Ụgbọ mmiri. Ọgba tum tum. Ọgba tum tum. Ọgba tum tum na-eburu anyị gaa ebe anyị na-aga ngwa ngwa. Ị ga-anata ikuku mgbe ị nọ n'elu ya. Ọgba tum tum. Ụgbọ ụkwụ atọ. Ụgbọ ụkwụ atọ. Ụgbọ ụkwụ atọ na-abanye n'ụzọ nta nta. Ọ na-ebuga anyị ebe ụgbọ ukwu anaghị agafe. Ụgbọ ụkwụ atọ. Ụgbọ ọha. Ụgbọ ọha. Ụgbọ ọha na-eburu ọtụtụ mmadụ n'otu oge. Bata bata ka ha na-eti. Ụgbọ ọha. Ịnyịnya igwe. Ịnyịnya igwe. Igwe bụ ofu njem ụmụaka. Ọ dị mma maka ụwa. Ọ naghị ewepụta anwụrụ. Ịnyịnya igwe. Ụgbọala. Ụgbọala. Nne na nna na-eburu anyị n'ụgbọala. Biko, kpọga ya ebe anyị ga-egwu egwu. Ụgbọala. Gwongworo. Gwongworo. Gwongworo na-ebu ihe dị arọ. Ọ na-ebuga nri ma ngwongwo na ihe niile. Gwongworo. Ụkwụ. Ụkwụ. Echefula na ị nwere ike iji ụkwụ gị gaa ebe dị iche iche. Ọ na-eme ka ahụ gị dị mma ma sie ike. Ụkwụ. Daalụ ndị na-ege ntị. Ngwa ụmụaka, zaa na ajụjụ ndị a. But first, ask mom or dad to click on the subscribe button so you can get more videos in Igbo. Ngwanụ, gịnị bụ aha ya? Ọ ụgbọala. Kedu maka aha nke a? Ụkwụ. Gịnị bụ aha nke a? Ị wetara ya. Ịnyịnya igwe. Gịnị bụ aha ya? Ụgbọ mmiri. Gịnị bụ aha ya? Ụgbọ ọha. Kedu maka nke a? Ọgba tum tum. Gịnị bụ aha njem a? Ụgbọ oloko. Kedu maka nke a? Ọ ụgbọelu. Gịnị bụ aha nke a? Ị wetara ya. Ụgbọ ụkwụ atọ. Kedu maka nke a? Ọ gwongworo. Daalụ, ị gbalịala.